Apa mo Ogbuefi Eze-Ana Ebubeta bụ alapụ mass return. Mass return bụ ogbe bụ clan dị na so n'ụbọchị tata anyị nọ n'ubi anyị His Highness Chukwudi Igwe Obiokwe. Yes, anyị na-ezukọ ma ndị enyi anyị ma ndị nwanne ya ma ndị ọgọ ma ndị ihe anyị na-eme na mmasị anyị na-ezukọ n'ụbọchị tata ka anyị nwee akụrị wee tụkwazie alụ gbakwazie maka ọdịmma ala anyị. N'ụbọchị tata ma ọkwazi ọtụtụ ndị a ga-eji echichi n'ụbọchị tata nke mụnwa na onwe m sokwara ofu erime ya. Mmemme a bụ chairman Ogbuefi Eze-Ana na ya na ya na-achị obi anyị oge ka ahụwara nkata gbasara na-enwe mmemme mmasị tọna oruzie n'arụ arụwa ndị ọbụla bụ onye isi kọmitii na-afụ gbasara ọmụmasị na today na anyị na-eme ka ihe atụrụ akawara ya alụ ada aka mebere ọta ga into fulfillment maka oge ga akawara ya mana n'ihu nke anyị n'oge nke anyị ka emeghachi ebumnobi Mass Return bụ mgbe ndị ikwu anyị na ndị ibe anyị na ndị na-echere mgbe ezi echiche ji abịa maka ọdịmma. Anyị nwere many projects anyị na-atụ anya like youth empowerment. Anyị nwere ịlụ health center na ịlụ ụzọ itigasị street light na ihe ọma dị iche iche gasị eji emepụ. Ebumnobi anyị bụ na ụmụ ego ọbụla ndị a ga-realize today a ga-achannel ya into massive development na ụmụ. Ụfọdụ na-aga ọbụla ndị niile ga-abịa ụbọchị taa wee sọpọtụ mmemme na ha ga-azụ ụkwụ na ala ogbe ha ga-azụ n'ụbọchị wee naba na Chukwu nke pụrụ ime ihe niile ga-edu ha ndị ga-esi fa adị ya wee bịa na ha ga-abịa n'ụkwụ ma ha ga-anabasị ụkwụ obi anyị welugo ọjị ya bụ a ga-enyezikwa ba ichie ndị ichie gasị bụ na ekwekọ nsome ka ha enyesia ndị ichie nọsị n'ebe a. Anyị ga-ekene onye ọbụla ma oge lụrụ anyị ga nọ n'ife ọjị na ọjị ka anyị nọ na ya okwu na-akwara butere m ọjịzi Chukwu abịama Chukwu okike obido ife ji ụwa ọgwụ mmiri ka so kwe jecha ọgwụ nna otu onye obi ebele onye afọ ọma onye ọrụ ebube ama amasị ọbata obie a na-enye ya ekene pụrụ iche n'ụbọchị nke taa a na-enye ya ekene n'isi anyị niile na ezinụlọ anyị niile nọ ebe a taa a na-enye ya ekene n'afọ Ogbuezumeru ebe ọ bụ mmasị nke bụ Chineke nna na anyị so na ndị fụrụ mbọsị nke izi n'ọnwa nke izi n'arọ 2024 iwe odugide anyị wee dupụ anyị n'isi ngwụcha arọ ọnwa nke 12 na mbọsị nke ikpeazụ n'arọ 2024 n'afọ ọma na obi ebele na ọrụ ebe nke du Chineke nna iwe oduru anyị wee dubata anyị n'arọ nke afọ 2025 Chineke nna anyị na-asị ụnara ekele n'aha Jizọs. biko jere nna ọgụ anya dị n'iche n'iche ọ ga-esi eme n'ụwa ga-esi eme n'eluigwe ụha abụdị mba ogologo ime ọnwa biko dịka ọbịa anyị wasibụla ọjị ngwa enyegwe ndị a na nke ha Arizona ngwa wete wetaka oke nwa tinye nke ya eso ngwa sinyezie ndị ọzọ ọjị afa m bụ Enwenam Celestia
afọ eji marụkwa ma afọ na-etu m bụ ambassador worldwide. Emume anyị na-eme n'ụbọchị tata bụ Ogbe Day. Ebe a nọ bụ ogbe bụrụ isi obi na ogbe na obi anyị ka anyị nọ tata. Obi anyị ka anyị nọ tata. Anyị na-eme Ogbe Day. Tata bụ mkpụrụ ụbọchị na-abụọ nke ọnwa mbụ anụnwa bụ Jenụwarị 2025. Ogbe Day ka anyị na-eme. Ife eji eme Ogbe Day bụ ụbọchị ndị ogbe. Ụbọchị ndị ogbe ji anatakọrịta onwe ha, nọkọrịta, rie, ṅụọ, gosi ụmụ emume eji mara ndị ogbe. Like tata na mmọnwụ ga-agba n'ogbe ebe a, ụmụ nwaanyị ga-agba egwu, ụmụ nwaanyị ogbe. Onye ọbụla afụkwanụ nwanne ma onye ilozo ma ọ bụ onye marọzi ha mfa ya. So ọ ka awọ mmekọrịta nwanne etu esi abụ ọrụ Disemba anakọta na famili na-enwe aṅụrị. So aṅụrị dị Ogbe Day. Na mbụ Ogbe Day bụ ndị ogbe kwadoro ya, mana na-enwezi isi afụrụ kwaba okwu maka na nwere ife a na-eme kịta abụrụ ego ka eji aza ego ji ọrụ. O nwere ndị agbakwuru the stakeholders of ogbe, ndị ọdịmma ogbe dị n'obi. Ọgwa ha na-ene ihe ha na-eme kịta abụrụzi egwu ụmụazị ka a ga-esi wee mee ha wee sịsị anyị gaba n'iru egwu atụrụ ha. Anyị nwa bụ ndị kọmitii wee mụọ na anyị nyikwu anyị n'azụ, anyị wee kwado aka nkụ ka a ghara akpọba afa, maka enwere ike akpọba afa onwe onye akpọrọ nke ọ dịka a ga-asị na akparị ya n'akụkụ, mana ọ dịka ọ dị si anyị gaba n'iru. Onye ọfọ dị mma ka a na-agọrọ onye mere ife ọma n'obodo, because onye asị ya jide ka o ji ife ọ na-eme dị mma. And ekpere mmadụ ya na-ekpere mmadụ ibe bụ Chineke gọzie ndị ya si n'aka ha enweta ihe ọma. Otu onye kwuru okwu wee sị gị na ma ọ bụla onye butela ọzọ ije eje Lagos ewere ya ekpere because o buteghị imeje. Ọ bụrụ na ewepụ ndị kwadola anyị emume anyị agawo, maka na onye ọra na-eme emume ma ọ bụ ndị nkupụta nwa ihe sen ọfọ na-agọziri ha bụ na mmanụ ahịa akọ na udu ha. Onye onwe pụọ onwe ebe ọ na-enwe ihe kọnekshọn ọ ga-eji wee nwetakwa ọ ya abanyekwara ya mmaji kwuru mmaji. Onye na-azụ ahịa, onye na-alụ ọrụ, onye na-aka nọ na gọọmenti ọ ya enwechighakwa ihe o tiri n'ife a mmaji kwuru mmaji. Ndị na-abịakwazi abịa ma ndị bịagolo abịa, ndị na-abịa ife ọjọọ ama anọchiri ife ụzọ. Okwu na ụka asidenti whatever ya eme ka ha drọpụ from irute ebe a, anyị na-eti ọfọ wee na-asị na ọ nweghị ihe ga-agbochi ya dị ebe a, ihe a na-eme wee nwee isi. I'm not saying it because I'm holy. Come on, one can you go in the villa? Nakamuna Makatan to where then you went up, Babu, when you think to win, I gọọmenti na-eweta ọnọdụ ọjọọ nke ọrụ gị ife a na-eme na na-atọrọ ụsọ Chukwu maka ntọgbọmbansa n'ọnụ onye na uche What is money? Nothing is money. God bless you. Ndewo. Afa m bụ Mr. Abuchi Adịnọ ka eji Ogbuefi Nze Nnadịrịmma wee mara.
emume a na-eme n'ụbọchị tata ka a na-akpọ Ogbesimiri Mass Return. That's oge ụmụaka amụrụ na n'ogbe ma ndị nọ n'ụzọ ma ndị nọ n'ụlọ ji anakọta onye ọ na-afụkọrịta ibe anyị nwekọrọ ya aṅụrị ọnụ a na-akpọkwa ya Ogbede. Ndị wubere emume a bụ ndị Ogbesimiri jikọtara aka ọnụ wee chee echiche tụpụta atụmatụ a esi n'ụzọ dị etu a wee kpọnata ụmụnne anyị ndị n'ebe dị iche iche ma ndị n'obodo oyibo ma ndị na Lagos ma ndị na Abuja ka ha nakọtakwa ọnụ ka afụkọrịtakwa onwe anyị anya. Ọ ndị nọ n'ụlọ bụ ndị isi tebụl na ndị Ogbesimiri ndị okenye anyị tụkọtara ọnụ wee tụọ atụmatụ a wee na-amịta mkpụrụ n'ụbọchị na-abịa. Ebumnobi eji wee wube emume a bụ ka ụmụnne anyị fụkọrịta onwefa makọrịta onwefa ya na ka e wee tụọ agba iji wee fụ na obodo a na-aga n'ihu, ka e wee tụpụta atụmatụ nke ga-eweta ọganihu obodo a n'ụdị pụrụ iche. Daalụ. Ụfọdụ na-agọ n'isi onye ọbụla ga-abịa emume a taa bụ na ụkwụ onye ọbụla ji wee bịa na nke ọ ga-eji wee naghị aka ya mma si na emume a ga-eweta ọganihu, weta udo, weta ịfụnanya na ndụ onye ọbụla bịara ebe a. Ndị nọgolo anọ oredi ine anya ịfụ na erimeri na-aga, aṅụmaṅụ na-aga, ife ọnwụ dị iche iche ka anyị ga-eme n'ụbọchị tata. Abụ na-ekwu na onye ọbụla bịara ebe a ga-eji ngọzi pụrụ iche wee na etu ọbụla o si wee bịa ọ nabara nke okwu o ji bịa ya aka nke o ji wee bịa mma. Chief Moneke onye fụrụ akpọgotara m ozugbo biko nwa onye chọrọ ịwara anyị ọjị ya mee ka anyị malụ nwaanyị anyị na-anabata ndị marching dance. Anyị nwere ndị ga-eme many things here. Anyị ga-enwe cultural dance in different ways. Anyị ga-enwe ndị drama, anyị ga-enwe ndị ga-agbara anyị nwa bọọlụ, anyị ga-enwe oriri na ọṅụṅụ. Ịghọtago? Anyị kenekwa ndị Ogbesimiri ndị odo ka mmakwa ya na mmemme a na-eme ụbọchị taa. Ndị si ebe dị iche iche agbanyeghị mmemme ha nwere na befa ka wee rụọ arụ bụ ka wee si ka wa bịa mara ife na-eme na Ogbesimiri taa. Ọ mmemme Mass Return ka a na-eme. Unu ma na oge gboo a na-agbapụ ogbe afọ mmiri nnake nri ka a na-eproduce n'ogbe a. Nwaanyị jere ije dị n'ogbe nkwụchasị je jụkwa atụ a na-enwere ya aṅụrị na nwa ya jere gịnị ogbe maka ya eriju afọ anyị ata ya ụba biko na nne idu ebe anyị nọ ụfụrụ anyị nọ a na ọkpụ nwata ogbe ọbụla ọ na ugwu Hausa, ọ na Enugu, ọ na Ọnịcha, ọ na Port Harcourt, Aba, ọ na London. O ruru na Disemba onye ọ na-anata Ezeakụ na anamayo ndị onwe ndị na-eme isi ike fe emezi isi ike pasonye na nso ka ife gaa n'iru na enwere ife ji isi ike eme. Ekenekwa m unu. Biko ka ọ na oke nwa aka ka ọ na aka. That is the Ebu chairman. Hi Kenele. That is opening remark. Dalo ikwuru ọfụma. Agwa m unu na ogbe nwere ife niile. I tell you nothing but the truth. And even the like ogbe na afọ na afọ nwanne fa n'anya. Ma Chineke enyela anyị aka. Kọla anyị na ndị Zimbabwe ewefu. Onwe anyị na-ekwe iwe unu nwee ike inye m ego. Biko ndị a bụ ndị ogbe community women. Ya bụ udo ka mma. Onye nke a bụ ụzọ ọgọ onye ogbe ka ọnwụ anụtara ya anụta. Ụgbọ a na-adị etu a. Chief, facha hụ na a na-eme. Ọrụ nsọ ịkụ aka gaba ya eri. Ọgaranya dị n'iche n'iche. N'okwu o ịma na nke inye m nke abata m. Ọgwọ nke abata m ka inye m bifo. Adakwa ama ama. Onye ọbụla n'afọ nna na nwa na mmụọ nsọ. Amen. Ihe maka ebere na adịnwe n'anya. Osebọrọ na-arịrị anya. Otito dịrị nna na nwa na mmụọ nsọ.
ọ bụ ekele ka anyị na-enye gị Chukwu dị mma nke ọmarịcha ụbọchị tata ịgbakọbara anyị niile ebe a ị mere ka anyị gbakọ ebe a wee chefuo ihe isi ike, chefuo afụfụ, chefuo nkewa, anyị wee were nya bụ ịhụnanya na ịdịkọ n'otu wee gaba n'afọ a. Anyị na-ekele gị maka ndị a n'ebe a, ndị ụmụ nwanyị, ndị ogbe community women, ndị pụtara mmiri machi. Onye nwanyị ha bụ ụzọ wee wetara anyị obi aṅụrị, etu a ka ị ga-esi tinye obi aṅụrị na be ha dị iche iche. Ana m ekele gị n'isi ụmụ nwaanyị ndị ọzọ ndị a na-represent, ndị nọsi n'oche, ụfọdụ enwe eziokwu ha ji aga, ụfọdụ ahụ adịghịzi ha, ụfọdụ bụ okenye dịmana m ele anya ha kwesịrị iso na machi na. Ma ana m ayọ gị ahụ ike n'isi onye ọbụla, ana m ayọ gị ngọzi ka ụmụ ha bụrụ ha ọṅụ, ka ezinụlọ ha n'afọ a fụ ihe ọma n'ụzọ pụrụ iche site na Kristi onye nwe anyị. Ka Chukwu jikere na-egozi chekwaba ụlọ Nna na Nwa na Mmụọ Nsọ. Thank you. That's Reverend Father Jude Igwe, Nwafọ Ogbe, nna ngwa. Ọ ga-adị n'iche n'iche ịkata ime ogbugbo. Daalụ Chineke gị onye kwesịrị ntụkwasị obi. Anyị na-agbakwasị ụkwụ n'okwukwe onye ozi gị, wee chee ụmụ nwaanyị ndị ogbe, chekwa mmadụ niile nọ n'ogbe n'iru gị. Onye nwe anyị, ebe ọ dị gị ezi mma na ị ga-akpọpụta anyị na 2025, o nwere ezi ebumnobi mere ya. Ndị niile gabigara na 2024 anyị akaghị ha mma, ya mere anyị ekwuwa ebe ọ bụ na oge dubatara anyị n'arọ ọfụrụ a, ka ihe ọfụ mere ụmụ nwaanyị ndị a mekwara anyị niile n'otu n'otu n'aha Jizọs. Amen. Ihe anyị ga-eri ga-abịara anyị n'arọ a, ihe ga-eri anyị agaghị abịa. Ka Chineke debe ụnụ, ka Chineke chebe ụnụ, ka Chineke mee ka ihe ya mụkwasị ụnụ baa n'afa nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Ka anyị were ego dị n'envelopu a wee wara ndị ogbe ọjị. Ife dị n'ime ya bụ 5,000 naira. Good afternoon, ladies and gentlemen, and in the Obenine, in this memorable event of our mass return. I'm here to read a welcome address. My name is Yogwefi Ezana Gochitube, the chairman of our mass return. And this welcome address, we read it in English and in Igbo so that everybody will understand clearly. Today, Obiogbe, His Highness Obichukwu Bello Onigwe, Ogaranya Chenicha, and members of the Mass Return Committee welcomes each and every one of you in this great event, first edition of the Mass Return in our time. And I don't go over what start Obiogbe will be His Highness Chukwu Onigwe, Ogaranya Chenicha, na ndị niile chịkọbara gbasara ogbe Mass Return na-enwe aṅụrị na-anabata ndị ogbe niile, ndị enyi, ndị ikwu na ndị ibe na ndị ọgọ anyị na ndị nwa di anyị na mmemme a pụrụ nnukwute iche bụ mmemme anyị ji ezukọrịta ka anyị fụnata anyị fụ onwe anyị anya na anya ka nwanne wee mara nwanne ya. With heart full of joy, we welcome our sons and daughters, in-laws, friends, well-wishers in this great event. We pray that Almighty Father will protect each and every one of you for coming to this great event. And we want to use this opportunity to present our needs and plead for support for the development of Ogo. N'ụbọchị tata obi bụ anyị pụrụ ịnapụnye na ịnabata ụmụafọ ogbe, ụmụada ogbe, ndị nwunye anyị, ndị nlọ, ndị enyi anyị na ndị ọgọ anyị na ndị mmụọ nwa dị ala nọ n'ogbe na mmemme apụrụ nnukwute iche a na-enwe n'ala ogbe n'ụbọchị taa. Na-ekelekwazi Chukwu nke pụrụ ime ihe niile, onye mere ka anya bụ mmemme
bịara mmezu wee na-ekelekwazi ndị ikwu na ndị ibe ndị rụrụ ọrụ ka ịfụ na ha bịara na mmemme nke ụbọchị taa. Mmemme anyị ji atụ anya iji wee nabata onye ọbụla wee mekwazi ka ndị mmadụ malụ ebumnobi na ihe ọma dị iche iche anyị chọrọ ịlụ wee dozie ala obodo. Anyị na-ayọkwazi ka onye ọbụla nye nkwado onye o nwere ike ịfụ na ala obodo dị mma. I will recognize our needs. We need financial support for our youth empowerment program and to create more meaningful opportunities to our youth, because idle mind is devil's workshop. And I work na opening me handy I believe I ihe ọbụla anyị nwetara na mass return wee mebụ maka ịkwado ọdịmma ndị ntorobịa, maka na anyị ma na ndị ntorobịa bụ future of tomorrow. E nwere program n'ogbe etu a ga-esi mee ka ụmụ ntorobịa nwee nkwado dị iche iche n'ụdị dị iche iche iji nye ka ọtụtụ n'ime ha nwee ibe ha na-eme, maka na onye nwere ihe ọ na-eme bụ ngwa ọrụ ekwensu. Ihe ndị ọzọ anyị bụkwa n'obi gbasara ogbe na mass return abụọ. Anyị bụ n'obi na anyị ga-alụ health center n'ala ogbe nke ga na-alụ ọrụ ihe niile a ga-eji welata arụ ezi arụ ike adị n'ime ya. Anyị na-ekwukwa n'obi ihe gbasara functional street lights. Ọ bụrụ na ile anyị fụ na street lights anyị ebidoghị ihe, mana anyị nwebere ike wee kọmplitie ya ma ọ mee ya etu anyị chọrọ ka ọ dị. Ọ ya ego ka anyị ga-eji mee ka nke apụta ihe. Anyị na-ekwukwa okwu na-agba mbọ etu anyị nwere ike gbasara good roads n'ala ogbe. N'ụbọchị taata anyị na-eprezentịkwara ya ibe anyị ịfụ n'ala ogbe ga-enye anyị nkwado ka ogbe nwee ezigbo ilo. Anyị bụkwa n'obi ihe gbasara ogbe town hall, ebe ezumezu ndị ogbe niile ga-anọ wee nwee ike na-eme mmemme dị etu a, maka na ọ bụrụ na o nwere obodo ụfọdụ yi ahụ ije ịfụkwa na anyị nwere town hall. Anyị na-ebukwa n'obi ihe gbasara security cameras. Anyị na-anya ịfụ na otu obodo si wee dị, so security cameras soro ihe anyị bi n'obi. Anyị na-ekwukwa okwu na-atụkwa anya gbasara security bikes. Anyị na-atụkwa anya na a ga-enye anyị nkwado ihe gbasara ndị metụrụ n'obi ịgocha akụrụngwa bike gbasara ọrụ nche n'ala ogbe and other security equipment ndị anyị nwere ike ịkpọwazi afa n'ofu n'ofu. Anyị ji ohere a wee na-ekenegwazi nwoke na nwaanyị ndị bịara na mmemme ụbọchị taa bụ mass return, na-edogwazi ebe na mgbe onye ọbụla ga-ana okwu onye ọbụla ga-eji wee na ga-akarị nke o ji wee bịa, wee na-edogwazi ebe si na ndị si na anyị jee nke ọma ga-asịgwa anyị nọ. Thank you. God bless you all. Thank you. Despite na anyị na-eme ife a, anyị na-enwere aṅụrị ị ga-awara anyị ọjị wee bụ Chief Innocent Ume, my own brother. If I Jemalia before we came Ghana, a man no change governor. O change go. Because the money can always be vanity. Right, thank you very much. The planning committee chairman Chokowala. He is a logo to Edging 30,000 naira cash when they report. I'm like him one day and I've been doing ego. It's your book. Hey, who come meaning? Who I come meaning? In Cabo, you want no go, you need no go. Aha. Because what they do, and they don't know Seba. Engineer, don't inside there. No. Happy.
Chief Mrs. Amaka Moneke. Ijele wa. Nkonde wonyo de nka. Ora wo mu adam. Nkonde. Ya go no na mami na ka mami yo be appreciate it. Ciao. Amaka Moneke. Ijele de na why? Ijele na kwa nazo kwa ni yeri ba o. So ka plan on makabisi of ma o. So this one national issue. So ka discuss national issue o. I can another talk to Ebucha, na go. Kesi kuzukuze kwa nka chama na pego. Chama wekwase go beba. Chama otego fadio kwa. Na ene no eba so. God bless you. God bless you. Aha, dalo no. Ndi dalo no. Kwa na faka na dirisi. Sam Mark. Boynosi. Si yellow panchani noje. Yellow forge. Still standing on the same protocol. I can another 2 months in the night of the Kita. The very senior. Cultural dance and hip hop. All one one may appreciate that mama. Mother, but what I get it. Yes, sir. Tagonam Ifeanyi Makifie wo gbakọ ebe a nke izi bụ na m na-ekene Chineke n'ọnọdụ a anyị niile nọ taa. Ana m ekene maka ihi na ọ bụrụ mmadụ niile na-akpụrụ ụla na 31st December 2024 ọ bụrụ mmadụ niile ahụ tetara ụla na mbọsị nke izi n'ọnwa nke izi na 2025 nye anyị niile n'ebe a bụ n'afọ ọma na ebere na ọrụ ebe nke Chineke nye ka o ji bụrụ na anyị nọ ebe a taa uwe na-asị ka anyị kere enu Chineke ka anyị nye ya otuto dị ori enu ọ bụrụ n'ike aka anyị ọ bụrụ na amamife ọ bụrụ na iwe nke ọ bụrụ na ịgba ọrụ anyị mana ọrụ ebe nke Chineke nna nke ọrụ n'isi anyị wee na-asị na anyị na-enye ya ekele n'aha Jizọs. Anyị abatago n'ife anyị ji maka ife owo nọ ebe a maka ife echi anyị na-echi ndị anyị ma megoro ife na ogbo Ezumeri ọ bụrụ na onye izi anyị na-echi echi taa bụ Victor Ike Nwora JP Okenwa 1 n'ogbo Ezumeri. O nwere ike anyị ma mgbe o ji rụba ọrụ n'ogbo Ezumeri taa ka anyị na-asị ya ga-eme daalụ ọ bụrụ site n'echichi a nya anyị na-echibe ya echi a kịta onye ekpube ya okwu a n'afọ Nna na Nwa na Mmụọ Nsọ. Mba na media. Okay, worry. Okay, worry. Come on,
Here we present Okenwa Oraifite. That's Chief Ike Nwora. Okenwa Oraifite. Ya bụ na echighị echichi bụ ihe okwu dịka Okenwa. Aha. Wote nke Ogbekwen. Ogbekwen. Ndị na-ejere anyị na-ekere bọtọbọtọ gbazi efi ana m asị ka m nwere ọpọtuniti agwa ụmụazị na-etolite etolite ọrụ iru n'obodo ya adana n'iyi ọrụ ọrụ iru n'obodo ya adana n'iyi na-agbakwa ụmụada anyị ndị ikwu ụdị ọ dịrị ụmụ ebe ị nọ nata na-eku ụmụnne ụmalụ ọ dịkwaghị mma na-eku ụmụnne ụmalụ na-enwere ruo ụta ya epere wee sị ka m kelee Obi Ogbe na recognition ọ na-enye Obi Eyibe nwanne nwoke Eze Nwora Eze Nwora nwanne anyị nwoke nọkwụzi ebe a Obi Ezumere nke Ogbe kwọtasị na n'ime nyewe na onye nchịkọta ana m enyefe ekene na-enye ndị esko Ogbe ekene na-enyekwa ihe utu ekene maka mbọ ha na-agba ịmanna dịka o si bụ na-eme anya n'akwụkwọ ife nidiri ịhụ na Ogbe eziokwu anyị bidoro lụba wee anyị siri gbakpụkpara na wee bịa n'okita mana itinye nkwado ka afọ ihe niile a ede n'akwụkwọ na emezuru Okenwa na-eweta 1 million naira n'ala Igbo wee na-anya ya aka n'afọ Nna na Nwa na Mmụọ Nsọ ọ ya adịghị ọdụgolowo mma eji m 1 million naira wee na-analụ taịtụ nke taa ka n'ịsọpọtụ ndị nne maka mụ onye nne n'obodo dị mma aka ndị nne nọkwa na ya n'egwu a hapụpụta taa ndị nne ana m enye unu 500,000 ọ dụrụ anyị niile mma n'aha Jizọs. Ebubeghị okpu a asị igwe gbuo ọgụ 1 n'Ogbe Ezumere n'afọ Nna na Nwa na Mmụọ Nsọ. For Mr. and Mrs. Josephat Akubu, aga m ebidoro na foundation this year. Biko na akwụkwọ keba, from now to Easter, the foundation ga-ebido na Ezumere ya. Anyị na-echibere ya bụ echi kịta Ogbuefi Chinenye Akụ n'afọ Nna na Nwa na Mmụọ Nsọ. Ogbuefi Chinenye Akụ na adịkwa mma n'aha Jizọs. Amen. Do n'atụfu oge mụ nwa ji ofu mmiri olu asọpọtụ ya na-eme. Ikokwu na aka ebe a. N'atụfu oge ụmụ nwaanyị gbakwara egwu tata ejikwa m 200,000 were asọpọtụkwa ha. Ụmụ nwaanyị ka ọ na-aka n'obi aṅụrị na n'obi ọcha anyị wee na-asị ya na echiche a n'afọ Nna na Nwa na Mmụọ Nsọ. Akụchukwu nyere ka anyị na-echibe Akụchukwu nyere nye ife echi a na-echibe taa wee na-asị ya jide ka o ji Eze Nwora ngwa ihe nyekwa aka anyị na-echibe echi a n'afọ Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Ọ ga-adị iche n'iche because na ọ dịghị izi n'atụfu oge n'udo mmeji 1 million naira were akwado ihe a na-eme. Mee echi Nwachi na-agbara ọgụ n'Ogbe Ezumere 1 anyị na-echibe taa n'obi aṅụrị
na n'obi ọcha anyị wee na-asị nye na echiche a n'afọ Nna na Nwa na Mmụọ Nsọ. na ọmarịcha ife ụlọ chelu unu chọrọ iru mma eji 500,000 wee na sọpọtụ ụlọ biko ka ọ na-aka na ọ dịrị efere ka ụta na-aka ahụ uche anyị dị ya anyị wee na-ekene n'ichibe ya echi ọkụ na-enye ife 1 n'ogbe Ezumeri, ọkụ na-enye ife 1 n'ogbe Ezumeri. A na-echibe ya bụ echi n'afọ Nna na Nwa na Mmụọ Nsọ. amen. Once when you title ọkụ na-enye ife n'ogbe Ezumeri, ekwuru na m ji 500,000 wee na-asụpọtụ ife a na-eme, were 200,000 wee na-asụpọtụ echi ochiri nne m, sị gị ifu na-eme na m kwurosiri ike n'ime ya. Ndị nna m ochie ekene m ụlọ. Next line after ụmụ asa nwere wee na-ekele Chineke n'isi wee na-ekwusi na ọdụgoro ya mma n'aha Jizọs. amen. So anyị wee na-echibe ya echi akwa atụ egwu 1 n'ogbe Ezumeri. Akụkọ na ya bụ na aka kwatu ọgwụ n'ogbe Ezumeri. akụ ọ ga-achụ egwu Anyị na-echibe taa akwatu egwu ngwa ihe adịkwa akwatu egwu nwa nọrọ ifitara anyị na-emume ya okwu n'afọ Nna na Nwa na Mmụọ Nsọ. amen. eji m 500,000 wee na sọpọtụ ihe a na-eme. ebe ọ na jere nto n'ụlọ akwụkwọ nto o bụrụ na echi anyị na-enye taa echi Ada dị ọra mma 1 n'ogbe Ezumeri. dịka ọ na-akụkọ aka ebe a ngwa anyị wee na-enye ya echi n'afọ Nna na Nwa na Mmụọ Nsọ. a sị na nke anyị bụ nke anyị, ọ bụ eziokwu na-atụfughị oge n'afọ Avenger Black Mark Chukwu ọ sị ka m welu 200,000 wee sị unu daalụ, unu jisie ike, wee na-asị unu deemenu Dị m n'obi gbasalụ health center ogbe ifo ya because na ebe ahụ ka obi m nọ karịcha ife niile, mana etu o si wee kwuye ọ si na maybe before Easter na ya ebido foundation so mana mụnwa na onwe m rọtara ya etu ahụ na etu o si wee dịkwalụ mụnwa na onwe m na ihe mụnwa na onwe m because ọ kpọrọ ya nọọ Josephat Akụbuo na ezinụlọ ya, Mr. and Mrs. Josephat Akụbuo. Then mana mụnwa na onwe m chọrọ iwegharizi ya na ife ọ ga-abụzi bụ ife anyị nidiri na nkịta bụ ogbe ịchọla ya na Mr. and Mrs. Josephat Akụbuo ya alụ health center ogbe mechie ya pentie ya mee ka ọ marụ na anyị na-ekwuru ogbe wee bụ na ife a na-echi taa bụ echichi ọ dịrị Chukwu mma ya ka anyị na-echie n'otu aka ahụ ọkwanụ nwoke kwụrụ nwaanyị akwụdobe wee na-ekene onye be oriakụ ya na ya ebe a wee na-asị na ya nabata anya bụ echichi n'afọ Nna na Nwa na Mmụọ Nsọ. Igozi appreciation after people ndesele Igozi appreciation people na-eme eji m mmeji the sum of 500,000 naira. Ana akwụkwọ aka ebe a ọ dịrị Chukwu mma. Onye kwuru nwanne nwoke Jude Osakwe invitation o zikwuru ozi so ihe nwe ozi asị nọ nne na nwa eme gịnị ofu akpa so ọ na-asọpọtụ m
na support wee na-ewechiatakwa envelope ndị ogbenyerie with the sum of 500,000 naira. Then nwanne m nwoke bụ CYA bụ 500,000. afọ nwa eleta nna o ji the sum of 10,000 na were support. Afọ nwa eleta nna 10,000. So onwe nwa dị ya na ndị afọ ndị my friends bịa sị nụ nasịa ndị a the sum of all of the sum of 20,000 naira. Praise the Lord. Obi bụ nsọ aṅụrị na-enyere di m echichi n'ụbọchị taata n'otu. Ọ dịra Chukwu mma ọfọ ogbe Ezumeri. Mgbe mkpụrụ ebe a na-asọpọtụ ya with a sum of 20,000 naira cash. Anyị bịara ka anyị kwadoro n'ife a na-eme. Adịnife m na-eme obi bụ anyị sọ aṅụrị. Ọ tọwụchara ego maka na ụdị ife a afụrụ ya n'ogbe anyị. Nya ka ọ pụtara n'ụbọchị tata n'arọ 2025 o wee daịtala anyị. Anyị na-ekele Chukwu n'ebe ọ dị ukwuu. Anyị wee na-asịzi na ego a ife ọdọwụ 14,500. na mmụọ ya nọ n'ebe anyị nọ. Anyị na-enọ n'ebe a na mmụọ. O nwere onye o dutere ya bịa dọpụtara ya echi nke onye olu nkịta ahụ Chief Charles Mmoma nyawo onye oge elu nkịta anyị wee na-agbapụta onye o zitere ka ọ nọchite anya ka ọ bịa dọtara ya echi Ezeudo onye ife anyị na-echibe n'obodo Ezeudo 1 of Ezumeri. Ezeudo 1 n'obodo Ezumeri nye ka anyị na-eme. Ọ bụrụ na anyị na-agbapụta mmadụ ka Chief Ezeana Ugochukwu tubelu ka ọ mapụtara ya anya n'afọ Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Obodo izu ọnụ n'afọ enye anyị nwoke bụ Charles Mmoma ọ wetara 200,000 ịdị ya ọkwado ihe a na-eme n'ogbe. Wekwa 100,000 naira n'afọ onwe ihe wee na-ekene ogbe. Ọ adị ama chairman na Congo nyaụ chairman ndị Oraifite na Congo. Ọ obele nwa na-eme nnukwu ife. Anyị na-ekene wee sie ya jide ka o ji. Ya jide ka o ji. And o jikwa 50,000 naira wee na-asọpọtụ ụmụ nwanyị ndị nne na-ama n'isokwa ọ bụghị nụrụ ife na-ekwu ego jụrụ oyi ego jụrụ oyi. Ọ bịara ebe a wee were 2,000 naira wee sị ka a bịa mee ka anyị malụ ka e wee lụta Anthony Mo ego jụrụ oyi 1 n'ogbe Ezumeri. Na ihe dị n'ime ya bụ na eji 50,000 wee na-asọpọtụ ha. Bịanụ obere dakị nọ n'ebe a nụnwa n'afa ya eji 100,000 wee na-asọpọtụ ihe a na-eme. Ụmụ nwaanyị m ga-enye ha 20,000. Okwu nna onye ga-egbu ọ dọrọ ajụjụ mma the second n'ogbe. I'm making a Emenike Osakwe. N'atụfu mgbe iji support ya na-eme eji 20,000. Onye olu nkịta bụ nwanne anyị nwoke kwa bụ nwa afọ n'ogbe. Onye na-agbasi mbọ ike n'ogbe. Chairman kọmitii echi a n'ụtụtụ n'ehihie na anyasị ọ nọ na mgbagharị ife anyị na-eme taata ebe a. Ma anyị ọrụ niile a na-alụ
afọ ya dị na nwere nke emere afọ ya adịrị wee bụ na anyị na-apụta wee na-asị ka anyị kelee ihe wee na-agwa ya na-ejide ka o ji onye a na-ekwu maka dị chief tupu banyere m enwe na echi a na-enye ete ahụ aka dị ugo one of Odo Engineering ahụ na-asị ya nabata orugono a na-ebulukwa mmadụ enu ọkwụnụma onye mee nke ọma ebunye ya enu si ya jide nke o ji na-aga n'iru biko ka anyị gbakọ kịta wee kene n'Eze-Ana Eze-Ana ego adị Eze-Ana Ugochi tubelu nwoke ọma nọrọ Ifite ego adị ndị ogbe ekelela m ụlọ eji m sọm of 200,000 wee na-anabata echichi echi n'ụbọchị taa nwanne anyị nwoke bụ Raymond Uchenna Uligwe ezute mba Rosemary na ngwa obodo ọ bụrụ na spika afọ na Ogbuefi Ugonabụ ji 50,000 naira wee na-asọpọt Ogbuefi Chinenye Akụ o ji wee na-asọpọt ya anyị wee na-asị ya ya jee